Ugwumba. Bishop anyị ga-enyekwa ofu egwu eji wee mmanụ n'obi eze. Bishop, o nwere egwu ị ga-agụrụ gị, egwu eji mmanụ n'obi eze. Binaya ni huwa efuna onye jewo mkpụrụ osisi akwara akwa ka ọ na-aṅụ nwa ndị mmiri nọ n'ihu Chigozie bụ mmiri n'aka ọ bụrụ na anyị na-aṅụ mmanya ọtụtụ ime ndị Igbo ndị ọzọ nọkwa ebe ni ụfọdụ n'ime ha nọwo na-akwado ndị akpụrụ isi na ịfụnanya nwekwa n'ebe ndị Igbo bụ ụmụnne m nọkwa ka m ji wepụta sị ka anyị nwekọrọ ya obi aṅụrị ọnụ maka ke ha na nnukwu
ya amakwa ebe ibidoro ka ibu na ka Chukwu agọzi na ahụ ihe eketakwa na o nwere ebe ibidoro maka na onye chefuru ebe mmiri nọbido ama ncheta ebe ọ nọrọ masị ya ọ ụmụ ihe niile aka njiwe nọrọ ebe a ebe otukwu ụzọ ọzọ bụrụ High Chief Aloysius Ikegwu ọ nọ na be na-ezulu ike egwu akụkata o wee sị mụ malụgoro ndị na-akụ egwu a ngee ntị nwanne nwoke a na-akpọ Abuja gee kwuo nọ ndị akpụlụ isi nsị na ọ bụrụ ndị akpụlụ isi n'ọkwọ ndị a ndị ugwu mba na-akwanite ọsị ndị kpụlụ isi asị ọsị ka o yite akwa ya ka anyị jee ebe a nya ka anyị ji wee bịaba ife mmadụ na-atọ ya ụtọ ajụjụ ọjụrụ mgbe anyị na-abata bụ nya ndị akpụlụ isi ada afụ ụzọ na-agụlụ ndị na-afụ ụzọ egwu ha na-agbazi egwu amanịgotara ajụ a ndị kpụlụ isi na-akụlụ ndị na-afụ ụzọ egwu ọ ife wu ife mere ebe a n'abalị a Opuro Bros Igwe Ejenga
ife mere na nnọlụ n'ụdị mmadụ o wute m n'ụdị mmadụ ọ bụrụ na nnọghị n'ime mmụọ aghọta m na onye ọbụla nwere ife ọbịa elu Chineke a na-ebu ya agha hinne onye ọbụla Chukwu sitelu a na-agba ya mgba ọtụtụ ndị jeburu Chineke ozi na mbụ emegidoro ha ụfọdụ tụrụ isi ha ụfọdụ bachara na mkpọrọ mana aka ha dị ọcha ụfọdụ ka ekwetọrọ mgbe onye nwe anyị Jizọs Kraịst nọ n'ụwa alụ ọrụ nke o nwere ndị jụrụ sị ọkwa nwa Josef kapịnta dị ife a onye ka ezigbo si asị na ọ bụ onye eze na ọ bụ onye nzọpụta awa osisi kpọgbuo ya so na ife ndị a niile bidoro mgbe gboo ana m agụ akwụkwọ nsọ na-afụ ka o si eme nkọbalụ ndị ahụma ndị ga-egasị Chineke ozi n'ụdị dị iche iche eburu agha karịrị nke a na-ebu mụ ha ka nkụ Igbo bụ Igbo asị m nke onye na-emedụ mma ọ ya na-agazi ofu nwaanyị sị na ọnwụ egbuo nwaanyị akwụna na ya na ụba afịa wee aga ọhọkwa nwaanyị Owere ya ọnwụ egbuo nwaanyị akwụna ya na ụba afịa wee aga maka ebe ọbụla o jedoro ndị ya na ya azụkọ o butuo ngwa afịa azụ afịa ya oge ka agba aka afịa ife nna agwa ndị Igbo bụ na ọnwụ egbu ha anyị na ya na-asụ na-aga ọ ya doro ndị Igbo mma ka m pụtakwanụ Igbo niile na-ege m ntị ekene m ụnụ ndị niile kwadokwara m n'ọnọdụ ọjọọ dị iche iche mgbe gara aga ekenekwara ha ndị ọzọkwa Chineke ka ya enyekwa ha ohere ka ha ghọta nke wụ eziokwu ghọtakwa onye mbụ so na-ekene m Igbo ma ndị fụrụ n'anya ma ndị na-akọcha m ekene m unu niile na-asị na amara Igbo mma mara anyị chere niile n'ebe a mma malụ obodo anyị bụ Naijiria mma makwuola Afrịka mma onwe onye m bụrụ ife ọjọọ n'obi ụwa nka m na-eme na-ayọkwa ndị na-ekpe ekpere a na-ekpekwa ha na-eti nna ekpere ka Chineke wee na-akụzi na-agbaziri m n'ụzọ ziri ezi ka a ghara igefe ụzọ na-emenụ ndị Igbo Ugwumba Yes.